Igbo Bigbo ndị ọma ekelekwa m nụ ndewonu mmiri atala mazụ anwụna oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Wednesday abalị 14 n'ọnwa asatọ afọ 2024 ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo n'iji malite gere isi akụkọ ndị hiri odo n'akụkọ anyị taa. Ụlọ nzukọ omeiwu steeti Abia eduola ụlọ Aaron Uzodike n'iyi ọrụ dịka onye omeiwu ka ọnwa 9 gachara ụlọ ikpe chabichara ikpe maka nke a. Onye isi ala Tinubu abịanyela aka n'iwu ibuli ụgwọ ọnwa na nchọnchọ ego nke ndị ọrụ n'ụlọ ikpe na-eji pasentị 300 na-eme nke ahụ. Kansụl steeti nakwa otu jikọrọ ndị gọvanọ akwadola onye isi ala Tinubu na-ekwu na ọ na-eme nke ọma. Akụkọ ndị a na ndị ọzọ ka m ga-ewetara gị n'aka ngwa ngwa. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia bụ Honorable Emmanuel Emeruwa eduola Aaron Uzodike n'iyi ọrụ dịka onye omeiwu onye ụlọ ikpe mkpegharị kpọpụtara dịka onye nwetara mmeri. Emeruwa bụkwa na onye nke duru n'iyi ọrụ ahụ nke sochiri ọgụ ruru ọnwa 9 nke a lụrụ n'ụlọ ikpe bụkwanụ nke malitere mgbe otu ụlọ ikpe mkpegharị nke nọdụ na steeti Lagos kwuru na onye ji aha otu pati Labour zọọ ọkwa ụlọ nzukọ nke steeti Abia bụ Destiny Nwogu erughị eru maka nke ahụ, ebe ha kpọpụtara Uzodike nke jiri aha otu pati PDP zọọkwa dịka onye nwetara mmeri na ntụliaka ọkwa onye omeiwu ụlọ nzukọ n'afọ gara aga. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ bụ Right Honorable Emmanuel Emeruwa yigharịgidere idu n'iyi ọrụ nke Uzodike na-ekwu na enwechara ọtụtụ okwu ndị nọ n'ụlọ ikpe gbasara nke ahụ. Honorable Uzodike mgbe ọ na-aṅụ iyi ọrụ ya bụ onye nke kwekwara nkwa irube isi n'okpuru niile nke na-achịkwa ịnọ n'ụlọ nzukọ, ebe o kwekwara nkwa ịnọchite anya mpaghara ya n'ụzọ dị mma. Ụlọ nzukọ ahụ emezitụla ụfọdụ nkebi ahịrị nke iwu ọchịchị kansụl nke abụọ nke afọ 2024 nke ghọrọla iwu ka ọ dị ugbu a. Ọnụnọ nke ndị omeiwu hụkwara na emezigharịrị iwu ahụ bụkwanụ nke malitere ịdị ire n'abalị 13 nke ọnwa Ọgọstụ a bụ nke a nụrụ na ya gbatịa oge ọnụnọ nke ndị isi oche n'ụlọ nzukọ kansụl site n'afọ 2 ruzie afọ 4 nakwa ịgbanwe aha eji mara ndị isi oche ọchịchị kansụl ịbụzi ndị isi obodo meyọ na ihe metụtara wọd. Ewepụsịrị wọdụ niile bụ nke APSEC nwe ma hapụzie wọdụ ndị nke nwere bụ ndị nke ụlọọrụ INEC nwe, nke esiri otu ahụ were hazichaa ihe ịbụzi na abalị 60 ka ọ ga-ewe iji hazie ntụliaka ọchịchị kansụl. Onye nta akụkọ anyị nọ n'isi obodo Ụmụahịa bụ Kingsley Chibuike onye webatara akụkọ na-ekwu na ụlọ nzukọ ahụ yigharịrị ọnọnọ ha ka ọ dịwazie n'abalị 24 nke ọnwa ọzọ bụ Septemba. Nnukwu kansụl nke steeti dị iche iche akwadola otu afọ nakwa ọnwa 3 nke ọchịchị onye isi ala Bola Tinubu nọrọ na ugbu a na-ekwu na ọ na-eme nnọọ nke ọma. Nnukwu kansụl steeti a nke gụnyere ndị isi ala n'oge gara aga, ụfọdụ ndị minista nakwa ndị gọvanọ tinyekwara ndị ọzọ bụkwanụ ndị nke nwere ọgbakọ mbụ na mbụ ha na onye isi ala Tinubu dịka ọ bụ ya nọ n'isi na ya bụ ọgbakọ nke hiri odo n'obi onye isi ala dị n'Abuja. Ọgbakọ otu kansụl steeti a bụ nke ahụrụ na ndị isi n'oge gara aga bụ ndị isi ala dịka Muhammadu Buhari nakwa Goodluck Jonathan na ndị isi ọchịchị ndị ọzọ n'oge ọchịchị ndị soja ndị dịka General Yakubu Gowon na Abdulsalami Abubakar sonyere n'onyonyo Zoom, ebe onye isi ala n'oge gara aga bụ Olusegun Obasanjo nakwa onye isi ọchịchị ndị soja n'oge gara aga Ibrahim Babangida bụ ndị achọpụtara ozugbo
na ha nọghị na ya bụ ọgbakọ. Mgbe ọ na-atụpenye ndị nta akụkọ azụ gbasara mpụtara nke ọgbakọ ahụ, onye minista mmepe akụ ndị si n'ala bụ Dele Alake bụ onye kọwara n'otu kansụl steeti na-emesi ike na mgbanwe ọbụla nke ọchịchị n'ala Naịjirịa ga-agbasoriri usoro ndị dabara adaba tupu eme nke ahụ. Ọchịchị etiti ekwuola na enweela ọganihu nakwa ihe mgbanwe n'ọnọdụ akụnụba nke ọnụego mgbanwe ihe bụkwanụ nke na ha akwụsị ike ka ọ dị ugbu a. Onye minista na-ahụ maka nhazi nakwa minista nchịkọta nke akụnụba Wale Edun kwupụtara nke a mgbe ọ na-agwa ndị nta akụkọ obi ọchịchị okwu na ngwụcha nke nnọkọ otu kansụl steeti. Ọ kọwara na ọgbakọ ahụ bụ ohere nke iji mee ka otu kansụl ahụ mata banyere otu ihe si na-aga bụkwanụ nke na-aga nke ọma enwerela n'ọnọdụ akụnụba na ala anyị ka ọ dị ugbu a. Ka ọ dị otu jikọrọ ndị gọvanọ bilikwara n'ọgbakọ nke ha dị iche ma kwadokwa onye isi ala Bola Tinubu n'ọchịchị ya. N'okwu ha nyere ndị nta akụkọ ka ha gbasara nnọkọ nke ha, onye isi oche nke otu ahụ ma bụrụkwa onye gọvanọ nke steeti Kwara Abdulrahman Abdulrazak na ihe nke o kwupụtara kọwara na ndị gọvanọ kpebiri ịkwado onye isi ala ka ha gachara gerecha okwu ụfọdụ nke ndị minista onye isi ala kwadebere ma chee ha n'ihu nke rụtụrụ aka n'ọchịchị dị ugbu a otu ha si na-eme ihe n'atụmatụ nke mwegharị olileanya bụkwanụ nke a na-etinye n'ọrụ. Ọchịchị etiti chọpụtara na awụnyere opekata mpe ijeri naira 83 na ihe metụtara ego nke ịntanetị akpọrọ kripto nakwa ego ndị ọzọ gọọmenti kwadoro na njegharị ozuru ala anyị ọnụ ahụ nke mere na nso nso a. Ha gụnyere nde dọla 50 nke mkpụrụ ego kripto, nke nde dọla 38 n'ime ya bụ nke agbachiri na akpa ego mkpụrụ ego kripto dị anọ n'ọnụọgụgụ nakwa ijeri naira 4 nke ọtụtụ ndị ndọrọ ndọrọ ọchịchị nke kacha bụrụ ndị aka ji akụ na steeti n'isi obodo Abuja, steeti Kano, Kaduna na Katsina atụkọtara ọnụ. Nke a bụ akụkụ ihe ngosi nke nnukwu onye ndụmọdụ gbasara nchekwa Nuhu Ribadu chere n'ihu nnukwu kansụl steeti n'ọgbakọ mgbasu ha nke otu ahụ mere ebe onye isi ala Bola Tinubu nọrọ kpọkọta ha ọnụ na Sorok dị na Abuja. Ribadu, onye kwuru okwu n'isiokwu bụ njegharị zuru ala anyị ọnụ na otu o siri metụta nchekwa n'ala anyị, gakwara n'ihu kpughe na otu nwafọ mba Europe ka chọpụtara dịka isi sekpụ ntị na njegharị ahụ nke ahụrụ ifegharị ọkọlọtọ ndị mba ọzọ aghara n'oge emere ya bụ njegharị, ebe ndị uwe ojii ga-akpọpụta ya bụ nwa amadi dịka onye a na-achọ achọ n'oge na-adịghị anya. Onye isi ala Bola Tinubu abịanyela aka n'okpuru iwu na-achọ ka ejiri 3% bulie ụgwọ ọnwa, nchọnchọ ego nakwa uru ndị ọzọ nke ndị ọrụ n'ụlọ ikpe dị n'ala anyị Naịjirịa elu ka ọ bụrụ iwu. Onye ndụmọdụ pụrụ iche nke onye isi ala n'okwu gbasara ụlọ nzukọ omeiwu Senate bụ Bashir Lado kwupụtara nke a n'ozi nke o sitere n'aka ya zipụ bụkwanụ nke rutere ụlọ ọrụ Enyimba TV aka. Na-adabere n'iwu ọhụrụ a, nnukwu ọkaikpe ala anyị CJN ga na-erizi nde naira 64 dịka ụgwọ ọnwa kwa afọ. Onye isi oche nke ụlọ ikpe mkpegharị ga na-erizi nde naira 62 nakwa $4 kwa afọ, ebe ndị ọkaikpe niile nke ụlọ ikpe okpecha ọgwụ ga na-eri nde naira 61 na $4 kwa afọ. Enyimba TV chetara na ụlọ nzukọ ukwu kwadoro ụkpụrụ ahụ n'ọnwa June, ebe ha zigara onye isi ala ya bụ akwụkwọ iwu maka mbịanye aka ya ka o nwee ike bụrụ iwu.
Onyeisiala Bola Tinubu ga-ahapụ Abuja taa gawa Malabo, isi obodo Equatorial Guinea, na njem nleta mkpụrụ abalị 3 n'ọkpụkpụ oku nke onyeisiala mba ahụ bụ Teodoro Obiang Nguema Mbasogo kpọrọ ya. N'ozi nke onye ndụmọdụ ya pụrụ iche na mgbasa ozi na ọhaneze bụ Ajuri Ngalale zipụrụ na Abuja bụkwanụ nke kọwara na onyeisiala Tinubu ga-ezute onyeisi ala mba Equatorial Guinea n'ebe obibi onyeisiala nke mba ahụ, ebe ndị ndu mmadụ abụọ ndị a ga-enwe ọgbakọ dị iche iche nakwa nkwekọrịta nke a ga-agbado anya na ya n'ebe o metụtara mmanụ na gas nakwa nchekwa. Onye minista na-ahụ maka ihe ndị na-eme n'ime obodo na n'ihe ndị na-eme n'obodo ndị ọzọ bụ Ambassador Yusuf Tuga nakwa ndị oso onyeisiala achị ndị ọzọ ga-edu onyeisiala aga njem a, nke bụkwa n'ohere ha ga-enwe iji hụ na ha ga-esoro banye aka na nkwekọrịta ndị nke a ga-eme iji kwalite mmekọrịta mba na mba n'etiti ala Nigeria nakwa Equatorial Guinea. Onye minista nhazi ahụike na ọdịmma ọhaneze Ali Pate ekwuola na a na-achọkwa ndị dibịa bekee nakwa ndị ọrụ nlekọta ahụike ndị nọọsụ ebe a na-achọ akwụkwọ eji apụ n'ala Nigeria bụkwanụ ndị nke si na Nigeria gbaa gburugburu ụwa, dịka ihe ruru pasentị 67 n'ime ha na-arụ ọrụ ugbu a na mba UK. N'okwu ya n'otu emume ajụjụ ọnụ nke lekwasịrị anya mee na telivishọn ọ gara, onye minista ahụ bụkwanụ nke ahụike na usoro ije ozi ahụike nke mba UK bụ ebe o kwupụtara na ha ga-atakwute ya kọnkịrị ma ọ bụrụ na enwe otu esiri kpọlata ndị ọrụ ahụike niile si ala Nigeria. Ọ gara n'ihu kpughe n'ụlọ ụkpụrụ ọhụrụ nke akwụkwọ iwu bụkwanụ nke akwadoro ọhụrụ ugbu a site n'aka onyeisiala gbasara ọpụpụ ndị ọrụ ahụike nke onyeisiala Bola Tinubu benyere aka na ya ga-elebara oke mgbapụ ndị ọrụ ahụike site n'ala anyị bụ Nigeria anya, nke a na-akpọ jakpa n'obodo a, dịka gọọmenti na-agaghị amachi nnwere onwe nke ndị mmadụ ịpụ ebe ọbụla masịrị ha. Ọkammụta Pate mesiri ya ike na a na-eme mgbalị iji hụ na ogbe n'ala Nigeria ga-adị mma n'ahụ maka ndị ọrụ ahụike ịnọrọ na-arụ ọrụ ha ma na-akwalite ọnọdụ ahụike n'ala Nigeria ma mekwa ka ha bụrụ ndị nke ga-anọgide n'ala anyị. Gọọmenti mba Finland ekwuola na ọ malitela ileba anya na mkpesa ọ natara site n'aka gọọmenti ala Nigeria megide otu nwa afọ Nigeria na Finland bụ Simon Ekpa, onye a na-ebo ebubo ịnọ n'isi na nta nke a na-achọ maka nnwere onwe ala Biafra nke ji obi ọjọọ na-eme na mpaghara South East nke ala Nigeria. Onye minista na-ahụ maka ihe ndị na-eme na mba ndị ọzọ nke mba Finland bụ Elina Valtonen kwupụtara nke a n'oge ọ na-aza ajụjụ ndị nta akụkọ na-agba ya na ndị ogbo ya nke mba Germany nakwa Scandinavia, na-ekwu na okwu banyere Maazị Ekpa nọ n'ihu ụlọikpe ndị dịgasị iche iche na mba Finland, mana o kwupụtaghị usoro nke okwu ndị a ji nọrọ n'ụlọikpe. Nwada Valtonen na ndị ogbo ya nke mba Germany nakwa Scandinavia wụchara n'ala Nigeria ụbọchị Mọnde iji sonye na mkparịta ụka nke a ga-eme bụkwanụ nke hidoro isi na udo nakwa nchekwa na ịkwado na ịkwalite mmekọrịta azụmahịa nakwa mgbakọrịta aka ọnụ n'ihe metụtara nwunye ihe n'etiti mba ha nakwa ala Nigeria. Ego ole ka ndị omeiwu na-eri dịka ụgwọ ọnwa? Ajụjụ a akụrụla achịcha nke onyeisiala n'oge gara aga bụ Olusegun Obasanjo bịara mejukwuo ya ka ọ ghọọ okwu akpụ n'ọnụ n'izu ụka gara aga nwere ike bụrụ na ụlọ ọrụ kọmishọn na-ahụ maka ego ndị a na-akpata nakwa nkenye ego akpọrọ RMAFC n'aha mkpirisi abụrụla nke emere ka o doo ndị mmadụ anya, dịka ha nyere nkọwa na onye omeiwu ọbụla na-eri 1 nde naira 63,860 kwa ọnwa, n'ihi na akọwara na nke a bụ ụgwọ ọnwa ha nakwa nchọnchọ ego ha.
ụlọọrụ kọmishọn RMAFC gakwara n'ihu nye nkọwa banyere ndịiche dị na ụgwọ ọnwa nke ndị omeiwu ndị nke na-abịa kwa ọnwa nakwa ihe bụ nchọnchọ ego ha nakwa ụgwọ ọnwa ha nke bụ isi bụkwanụ nke akọwara na enwekwara nchọnchọ ego ndị nke na-adịghị abịa mgbe niile. Ihe ndị a ha kọwara gụnyere nchọnchọ ego nke ngwa eji ebi ụlọ a na-enye ndị omeiwu bụ nde naira 6,79 na narị naira 2, ụgwọ ezumike nke bụ na ha nwụcha ọrụ enye ha bụ nde naira 6,79 nakwa narị naira 2, ụgwọ ụgbọala a na-akwụ otu ugboro bụ nde naira 8, 105,000 nakwa otu narị naira 6, ego mgbazinye ma ọ bụrụ na mmadụ achọọ ịnara ego mgbazinye tupu onye ahụ pụọ n'oche bụchakwa nke enwere ohere maka ya. Dịka ụlọọrụ kọmishọn ahụ siri mee ka amata na ọtụtụ ndị ọrụ ọhaneze nakwa ndị ọrụ omeiwu ma ewepụ ụfọdụ ndị dịka onye isi ala nakwa onye isi oche ụlọ nzukọ sineti anaghịzi enweta ebe obibi nke a na-enye ha n'ihi ọkwa nke ha nọ na ya iji gbochie ozi ndị bụ ụgha nke eghere eghe. Ụlọọrụ kọmishọn ahụ dụrụ ụmụ Naịjirịa ọdụ ka ha bụrụ ndị nke ga-ega n'ebe ndobe ozi ha n'ịntanetị ma gụchapụ otu esi akwụ ndị omeiwu ụgwọ nke ọma. Ụlọọrụ ndị uwe ojii ezigala ndị a na-enyo enyo dị mmadụ 76 bụkwanụ ndị nke akọwara na enwụchiri ha na otu onye mba ọzọ n'isi ụlọọrụ ndị uwe ojii nke dị na Abuja ka enwee ike jiri nlezianya lebara ha anya n'ihi okwu nke a na-ekwu megide ha n'ịgba ọchịchị mgbe okpuru. N'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu onye kọmishọna ndị uwe ojii nke steeti Kano bụ Salman Garba, onye nyere nkọwa banyere nyocha na-aga n'ihu na nwụchi ndị emere banyere ọgbaghara enwere na steeti ahụ. Ndị niile anwụchiri ka akụkọ na-ekwu na ọ bụghị n'ihi njegharị na ọ bụ n'ihi mfegharị nke ọkọlọtọ mba Russia n'oge njegharị ozuru ala anyị ọnụ nke mere maka agụụ kpatara ejiri nwụchie ndị a. Onye kọmishọna ahụ kpughekwara na anwụchiri otu narị mmadụ na 50 ebe a na-ekpe ha ikpe maka ịda iwu onyapụlezi nke gọọmenti steeti Kano tinyere n'oge njegharị ahụ chọrọ ịpụ ihe ọzọ. Onye isi oche nke otu kọmitii nledo otu pati All Progressive Congress APC na steeti Rivers achụpụrụ achụpụ bụ Tony Okocha akatọọla n'ụzọ siri ike njegharị kwụsị ọchịchị ọjọọ nke mere n'ala Naịjirịa na-akọwa nke ahụ dịka ọgbaghara. Okocha kwupụtara nke a n'oge njegharị nkwado Tinubu n'otu akpọrọ Coalition of Renewed Hope Family bụkwanụ nke ha mere n'isi obodo steeti Rivers bụ Port Harcourt. Njegharị ahụ nke ahụ tara Okocha dịka onye du ndị ntorobịa ndị bụcha epekele ndị edere ihe edemede nkwado nyere onye isi ala Tinubu site na ebe akpọrọ Polo Club n'ogbe GRA ruo Aba Road ruokwa Isaac Buro Park ma nakwa okporo ụzọ Bank Road, Moscow Road ebe ha kwụsịrị na Port Harcourt Polo Club. Tony agwazie ndị so ya mee njem ahụ okwu n'ebe ahụ. O chigharịrị dịka agwọ n'ebe gọvanọ nke steeti ahụ bụ Siminalayi Fubara nọ n'ihi ikwu na ya ga-enye ndị njegharị onyinye bred nakwa ego mgbe ha nọ na-eme njegharị ahụ. Dịka Tony siri kọwaa na ndị ogbo Fubara nọ na-enwe ọgbakọ nke ha na ndị mmadụ nọ na-ekwu okwu n'akụkụ niile nke ndụ nakwa ndị aka ji oke maka ịchọpụta ogbugbo nyere nsogbu nke nwere. Siminalayi Fubara abụrụ achịcha nakwa ego ka o kwetara inye ndị mmadụ bụkwanụ ndị nke na-eme njegharị. Ọka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na m onwe m na-alọtaghachi.
nọ na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị zọbanyezi ụkwụ n'akụkọ ndị nke ọzọ anyị ji n'aka fọrọ n'akụkọ sitere mba ofesi. Ike gwụrụ ndị njem na mba Senegal ndị nọ na-achọ ịhụ akụkọ n'ụtụtụ nke ụbọchị Tuesday bụ ụnyaahụ dịka ha nọ n'ụzọ na-aga ọrụ n'ihi na ọtụtụ akwụkwọ akụkọ ama ama na mba ahụ edeghị akụkọ ọbụla n'ihi na ha bagidere mfanye aka n'ụkwụ na njegharị maka ihe ha kpọrọ ịpịchi nnwere onwe nke ọrụ mgbasa ozi aka na nkọlọ n'okpuru ọchịchị ọhụrụ nke enwere ugbu a na mba ahụ. Otu kansụl mgbasa ozi nakwa ndị na-ebipụta akwụkwọ akụkọ na-akọwa na ụlọ ọrụ mgbasa ozi na-agabiga ụbọchị ndị kacha gbaa ọchịchịrị n'akụkọ ihe mere eme nke mba ahụ ugbu a. Ha bụrụ gọọmenti nke ndị ndọrọ ndọrọ ọchịchị nọbụrụ na-agba ọchịchị ndị nọbụrụ n'ọchịchị ụkwụ ndị ha bụrụ ebubo ịgbachi akpa ego nke ụlọ ọrụ ndị mgbasa ozi nakwa ijichi ngwa ọrụ ha ji arụ ọrụ n'ihi ebubo a na-ebo ha na ha ji ụgwọ ụtụ isi. Ndị isi na mba ahụ na-agbachitere nzọụkwụ a bụkwanụ nke ha kọwara na ha ji ya na-achọ ikpochapụ agwa nrụrụ aka nakwa iburu ego n'ụzọ wuruwuru na ngalaba ozi. Onye isi ala Bashiru Diomaye Faye batara n'ọchịchị na mba ahụ n'ọnwa Maachị ka o merichara onye ji aha otu pati ejikọtara ọnụ nke nọ n'ọchịchị n'oge ahụ were zọọ ọkwa na ntụliaka. Mbili o bilitere n'ọkwa na-abịa dịka ndị na-agba ọchịchị mgbe okpuru bagidere njegharị buru ibu ma kpụọ ọkụ n'ọnụ nke ji gwa onye isi ala n'oge ahụ bụ Macky Sall ka ọ ghara iyigharịkwa ọzọ ntụliaka bụkwanụ nke ndị nkatọ ya hụtara dịka aghụghọ nke ọ chọrọ iji nọgide n'oche ọchịchị. N'akụkọ azụmahịa, ndị isi nhazi n'ụlọ ọrụ nchịpụta mmanụ patrolu nke Dangote nwe ekwuola na o tinyebeghị ọnụ ego nke mmanụ patrolu ya. Nnukwu onye isi na nzirịta ozi nakwa ọdịdị ihe nke ụlọ ọrụ ahụ bụ Anthony Chiejina mere ka mara nke a mgbe ọ na-enye nzaghachi n'ihe ndekọ ebe ndị mgbere ahịa mmanụ patrolu na-ama amụmama na mmanụ patrolu nwere ike ịbụ $600 maka otu lita mmanụ patrolu Dangote. Ụlọ ọrụ nchịpụta mmanụ Dangote kọwara na o nweghị ihe ọbụla bụ ahịa nke ha na otu Ipman na-azụ ugbu a ebe ha na ndị mgbere ahịa ekwubeghị okwu gbasara ọnụego mmanụ patrolu ha. N'ihi nke a ha na-agba ụmụ Naịjirịa nakwa ọhaneze ume ka ha gbachie akụkọ ahụ nkịtị na-akọwa ya dịka ịkọ nkọ. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, onye ọka na mgbanwerịta n'egwuregwu bọọlụ ụkwụ Fabrizio Romano na-enye ozi ugbu a maka nzọụkwụ otu egwu bọọlụ Chelsea ịzụta onye ọgba bọọlụ nke otu egwu bọọlụ Napoli ịbụ Victor Osimhen. Romano kwupụtara nke a na-akachapụ echiche bụ na otu egwu bọọlụ ndị eji The Blues mara ahapụla okwu nke ịzụta nwa afọ Naịjirịa ma mana mba ụwa n'oge a. Osimhen chọsiri ike isi n'otu egwu bọọlụ Napoli pụọ tupu oge mgbanwerịta ndị ọgba bọọlụ akụrụ ọnụ. Ekwuola na ndị otu egwu bọọlụ Chelsea, Arsenal nakwa Paris Saint-Germain bụcha ndị nke nọhọ na-ele onye a na-agbaburu otu egwu bọọlụ Lille anya na mbụ nke a kọwara na ha na-ele ya anya nzụrụ. Ka o si na-adị n'otu ederede n'akara S, Romano dere na Chelsea akwụsịbeghị ọsọ na-agba iji hụ na ọ ga-azụta Victor Osimhen n'agbanyeghị akụkọ kwuru na o meela otu ahụ n'ime ọnwa a. O mesịrị mmasị ha ka nọ n'ebe Osimhen nọ, mana ohere Osimhen nwere bụ naanị ịgbanwe ya kpamkpam, ọ bụghị igbubilata ụgwọ ọnwa ya. Enwebeghịkwana ihe ọbụla nke gbanwerela n'akụkụ a dịka akụkọ na-ekwupụta. Igbo ndị ọma ozuola ma gbachaa n'akụkọ ndị nke anyị jiri bịa ntaa. Tupu anyị apịachie ya geghachi ntị n'isi akụkọ ndị ghọrọ akụkọ nyere anyị n'akụkọ taa.
ụlọ nzukọ omeiwu steeti Abia eduola Aaron Uzodike n'iyi ọrụ dịka onye omeiwu ka ọnwa 9 gachara ụlọikpe chabichara ikpe maka nke a. Onyeisiala Tinubu abịanyela aka na iwu ibuli ụgwọ ọnwa na nchọnchọ ego nke ndị ọrụ ụlọikpe ejiri pasentị 300 were mee ugbu a. Kansụl steeti nakwa otu jikọrọ ndị gọvanọ akwadola onyeisiala Tinubu na ọchịchị ya na-ekwu na ọ na-eme nke ọma. Ekele m gị onye mama ka ị na ebe ahụ gee maka iri akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bọọnụ.